Abụ m nwa agbọghọbịa gụsịala akwụkwọ mana ndị be anyị enwere ego fa ga-eji wee train m na school. So ka anyị dụ wee gụsịa akwụkwọ kwa ịghọtago. Fancha niile na-aba school aka na-ekwu like 6 of them abanyego school mana ndị be anyị enwere ego. Nwere aka nne ya ọfacha were aka ekpe ya ọfacha fasị na fa enwere ego na o nwere ifefa nwere ike ime yọta na mụ jee ka m mụọ ọlụ aka m mụsị aka nnụọ di. Ọsị bụ nne na mgbe a na-aga sekọndịrị skuul ya so na ndị wenyitele isi a na-anụ afa ha ịmago ịga na skuul ị na-pasmaga ịnalụkwe n'ụlọ idobekwa onwe gị na ụgbọ nchụchụ according to your size ọ pịghọta na ọsị m nne ya mụrụ ife a ga-eme first year na-agwụ o ndị anata efu ha kwụrụ ọtọ chenjie na fada akpọzi di ya na fon na fa chọrọzi dị ịma na fa efilibego dat na klaasị fa ka nkie nya gwesị mba na ife abụrụ ife a ga-eme onye a ga-agụlili akwụkwọ kwa nwaanyị aka abụlị maka na o nwere one guy ya na-akọlụ one day si ya na ife na-ewute ya na ya chọrọ ịgụ akwụkwọ mana ndị befe nwere ego di man wee si ọkwa nwaanyị ka ịbụ datin nwere ife niile nwaanyị ga-abụ onwe nwere ife ọ chọrọ ime ọma mme olesi ma ọ na ịdụ stingy na ịchọrọ inye nwoke ibọn gị ịghọta na ọsị m nne ihe agbụ ya n'isi ka garara m ya malụ mma nwaanyị nye ekwugodi ya ga-agụrịrị akwụkwọ ya wee bido mpiogheli o ọsị m nne ya wee bido mpiogheli nye nwee 2 boyfriend ozugbo a na-ekwunye nwee nọmba 3 ya wee banye skuul bido gụba akwụkwọ ka alụ na skuul after ka first year dey finish fa na-abanye second year n'ife a nwezili bụ 10 ụmụ nwoke ya na hey nna ịgba nda nke ekweli ekwesị enye ya ịgba ekweli ihe a ekweli ekwekwe elikwenu 10 ọsị bụ mana ya ji nwayọọ kesie efe mgbe ya ga-eji na-afọ ha ịghọta na ịgbagonu ya nọ skuul ya na-amịghalị ọsị m ndị a na-asụ ya ego na o nwere nke a ga-eje nọsịa enye 35 onwe onye nke ya ga-eje ndị 50 ndị 100 ndị 200 ndị 1 million 500 ọsị m ego na-abata front and back. Ụmụ enyi nwaanyị niile parents ha na-azụ na skuulu nya akasị afa mma kafa everything ife ya na-eyi very clean. Ọsị mbani ada enwe efe mgbe ụfọdụ ịghọta kịta na ya na-akwụba ụgwọ assignment ịmagolu carry over. Ọsị m nya na-agụ wee na-akwụghalị ife ya na-akwụghalị ihe a nye nwere choice ịgwa anyị eziokwu na ya nwere choice. Ọsị m ha wee kwugide ya na-abata na final year ịmagonu one guy wee kpọọ nya wee sị ya one of those guys wee kpọọ nya wee sị anya bịa wee bịa this man wee sị ya na ya je ebe nna ya wee jee jụọ ese o wee bụ na ndị befe nwere ego mana quality of life ị na-ebi bụ ka ndị bụ na nwere ego andị na ya jụrụ m onwe ọnkụlụ na-asọpọtụ gị na o nwere na ya mere investigation n'isi gị wee fụ na nkwụghalị ka ị na-akwụghalị na ị nwesị more than 8 boy ọmadị na olu 10 sef si a ka ife iji wee chi ịnụ onwe gị n'iyi ọmalịcha nwa dịka gị andị na ya chọrọ ịnụ gị anụ na ya jekwu jụ ese si a na ị ga-agụgọ na ọ bụrụ na ị ga-aga ọnya kpọrọ gị gaba n'ebe ya ji eju ese ka ata ị ga-azụ n'anya gị na-abụ n'ife a chọrọ ịgba bụ na ya chọrọ ịnụ gị na ịbụ ụdị nwaanyị anya laikele ịnụ na ọ bụ na anụba gị ma ị ga-ahapụ all these things ị na-apịogheri everywhere na ọ bụ na ikwuye nkwa taa ya anụba gị. Ọsị m nne nya ada na bebe akwa nya wee kọbalịa from day one kọgidelie kọsịalịa. Ọsị a na ọ bụ na ọ ga-ekwuye nkwa na ọ ga-edobe onwe kpam na o nwere ozi nya ga-anụ ya nya wee sị ya ka a chee nye nche maka na mgbe ọ na-abagodoli ya mba ifu na onye a na-ewe iwe ọkụ and na another thing ya ji wee sị ka a chee nye nche ya nwee 10 boy ka amalụ ma o nwere onye nke dị interested na o nwere nke alọvụlụ among all of them na nkafe enwere ego too much mana ọ na oke like ọ dị oke mana onye nke alọvụ jenuli ife nya chọọ na nwoke abịghị ghọtago na o so n'ihe gbalịa n'obi ya wee jụọ ese this guy asị ya na o zuru ezu na nwoke mana ọ na-ewe iwe ọkụ ya wee jekwulu the first one
si a kedu na a na-achị conclude school ke maka marriage ọ sị a na ya dọrọ interested. O jekwulu the second one ọ sị a na ya dọrọ interested. Ya jekwulu the best one number 2 nke ya fụ n'anya ọ sị ya na ya dọrọ interested. Ya sị ya na di na-abịakwali ọsị ọfụ di ya nụọ. Ọ sị m fancha niile from A to Z na o nwere onye chọrọ ịnụ ya sọsọ this guy. Ya wee na wee kọlụ mami ya. Mami ya wee panye ije wee jee jụọ ese jụsie ese wee batakwa wee sị na this man na nwoke zuru ezu mana ọ na-ewekwa iwe ọkụ n'izuzuo and gị makwalụ that na maka na ọmagolu ndụ iburu na anything ọbụla imelu like ọmantrọs gị ịghọta na for that ma imelụ ma imeghị na o nwere ike ịkpasu onye iwo ịkwa ụkwala nsogbu adụo ịmagolu ọsịm nne ya na-eche ihe a na amara ife a ga-eme na amara ife a ga-eme o maka na 10 ka nwe fancha niile o nwere onye chọọ ọnụ sọsọ this guy ọnya jee nụba this guy na-ewe iwe ọkụ ndị ka na-akọrọ anyị ihe a kịta ndị enwetago ọlụ na-alụ ọlụ so ka kọsala eji egwanye sa chenji location o maka na ebe afọ ọ nọ wee na-akwụ ụmụ nwoke niile na 1 or 2 we know ha ịghọta na ọnya nụba onye nke magolunu ga-forgive ya wesị ka amara ife ndị mmadụ nọ nne mgbe dike ga-ekweri ekwekweche nya ọ wụrụ ịgba nkụ o chai ama m na imere ihe a ka ị wee gụọ akwụkwọ ịdụkwa lucky o who knows ịdụ lucky maka na by now na ihe na-ege ntị ka ikwuo iwee bụrụ ọjọọ obili na aja ọcha ma ọ bụ iwee bụrụ condition mekere fish bend oh yes mana nke dịzi too much ịkara inwere ofu onye ji ezigbo ego nyebele gị aka mmadụ na-abọ nketa enu nke gwụrụ na mfa ncha niile ifunọ game ka fa na-akụkwari yes and all married most of them were married man no game ka fa na-akụkwa ndị agba akwa m onye iwe ọkụ nwere ike ime nnetene dị ya mma oh yes ọ bụrụ iwe ọkụ mana ofu ihe mma na nwoke ọbụla nwa this your life story we can never trust you. Abụrụ m etu that marriage si end a sị na akwụ na chenjie obodo ọ bụla onye ọfụ maybe mana ọkwa nwa mmadụ ka a na-adọbali ihe a niile I'm sorry but I have to say it. I hope that na ị na-akwụgharị niile na ide ete ime agagharị oh yes maka na agbasi egwu ọ na-anụ ukwu ndị be anyị tee na ihe nke ọnụ m ekwufi ọnụ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.